malum. Odu tabo bulu zo. Ama yo kwa no jumbo mba. Abo da jina zo na mmiri abo mo yo no osimiri a. Abo mo yo na ekuru na eje ko abo meze nwoke mmiri kpọkụ eze nwa mmiri. Asi ngo oko mama bikuru me erutekwa ụlọ. Maka na asị na ọsọ chụọ nwatakịrị ọgbakọta n'isi ụlọ na ọgbara igo. Asị mụta na ụmụ abịara m izo ndụ na ezinụlọ m. N'ikekara. Asị m biko na ọ bụkwa na onye Igbo babaka ya aka. Ịmanụ ọ nakara ndụ naka m ezinụlọ m. Mana ọkwa na ọ gbaghara asị m igoro bụkwa m nke olu ọnụ. Mana ekwe ndị asị m biko na iru anyị dị n'iche n'iche ka mkpa anyị dị n'iche. Asị ndị mere nwoke na ọrụ asị m ojikọ n'oge akara ka erukwa elu asị m bịa bụrụ ụzọ bịa bela azụ ike adịrọ m ọnụsị m gara aga ọnụsị m nọrọ onye nwoke m na-eso bịa ebe a nwaanyị m na-eso bịa ebe a sị gị bụrụ onye ọbụla kọnekshọn onye ọbụla golden kọnekshọn maka na kọntaktị ka mmadụ ji abụ odogwu mama sị gị butere anyị kọntaktị ga-ebunye anyị elu butere anyị kọntaktị ga-eme anyị odogwu maka na odogwu abụrụkwa n'ọnụ ka eji eme ya mama biko dododo na onwere ife niile eji enyere ndụ aka na-adịrọ na mmiri ego dị n'osimiri ezigbo ụlọ dị n'osimiri moto dị n'osimiri ndụ bụ mmiri a sị gị mama biko dododo na ife ọbụla na-enye ndụ aka ife ọbụla na-eme ndụ ọtọ ụtọ a sị m tata anyị zọlakpa na mmiri a na ọtụtụ bụkwa ndị nọ n'ụlọ na ọ na-abịa abalị na-eme ụwa ha enjoy mana anyị rụrụ ụka wee wala ọfịa wee wala ugwu wee wala ndịda wee bịa igosi na ọ dịkwa anyị mkpa mama biko dododo asị gị zite n'anyị butu onye ọbụla nkata ọbụla o bụ n'isi bụ nke na anyị gbuo ebe ajọ nkata mama sị gị biko were ihe ọma gozie mụ na ụmụnne m gozie nwoke gozie nwaanyị bunye anyị elu wepụla anyị okwu n'ụka nwoke wepụla anyị okwu n'ụka nwaanyị ihe anya mmiri ama afụkwa anyị anya ọnwụ ike abụrụ maka anyị asị m na ọ bụrụ maka anyị na ezinụlọ anyị asị m ọ bụ nwoke ọ bụ nwaanyị si ka ọ sendịala anyị asị m ọ hụta mmiri gbagbuo onye anyị chekwanụ ka anyị sendịalụ mmadụ asị m anyị hụta mmiri ya gbagbukwuo anyị maka na obere dị ya lachakwa n'aka ọkwa na ọfọ ka ị na-eji awa anị ekwuru okene m biko mana ọ bụrụ na anyị na-echere nwoke mma echere nwaanyị ma asị m ihe mma akọkwana na ndụ anyị ihe ọma akọkwana na ndụ anyị anyị ga na-asọ ka mmiri anyị ga-abụ osimiri ata ata maka na mmiri osimiri ga-ada atakwa n'ata a na-agba abịa n'ọkọchị ekwulu na ị na-agba abịa na udu mmiri ị na-agba ịbụ nwaanyị si na rọk were apụta ịbụ nwaanyị si na okwume were apụta si na na-apụta a sị m unu biko dododonu biko dododonu ihe ọbụla ga-eme na ịma nnukwu na-ekpele anyị ka anyị si rie ebe ka iru anyị si dị n'iche n'iche ọkwa otu a ka mkpa onye ọbụla dị mama sị gị biko dododo gị gbaalụ ụdị ọbụla anyị na-emejọ onwe onye nke bụ nwa mmiri na-amara na ọ bụ nwa mmiri ọkwa ede ka mmadụ ji ayọta mgbaghara sị gị biko gbaghalụkwa na ọkwa ikwu amaghị ibe ezi mama sị gị biko dododo metere nwoke mma metere nwaanyị mma